Managing Director nakwa Chief Executive Officer nke ụlọọrụ ABS Maazị Chris Molokwu abụrụla onye nyere nkwanye ugwu National Community Policing Campaign NCPC 2025 Award maka Long Time Achievement Award of Excellence. Maazị Molokwu bụkwa onye a chọrọ mma dịka NCPC Best Ambassador n'ihe gbasara ijere ọha na eze ozi, ibezi onye ndu nakwa ibu agha megide mpụ na arụrụ ala nakwa nchekwa n'obodo. Ngozi Obileri kọrọ anyị akụkọ ka ya bụ award si wee gaa. Ka ọ na-enyefe ya bụ nzere n'aka onye isi oche ABS, ya bụ kọmishọna ahụ maka ndị uwe ojii na steeti a, onye anọchiri anya site n'aka onye ọrụ ya na-ahụ maka nchekwaba ime obodo OC Oluchukwu Anemenam kwuru na nchekwaba ime obodo bụ nke dịrị onye ọbụla, wee kpọkwuo ndị mmadụ ka ha na ha jikọọ aka kwuo na ọ bụ na onwe ihe ị hụrụ gị kwuo okwu ka e wee belata ajọ ihe. Na mbụ dịka ọ na-ejikwa ya bụ Maazị Molokwu, onye Executive Director nke NCPC Dọkịnta Kingsley Ọnụụwa kwuru na ha na-enyocha ya bụ nwa amadi wee hụkwa na ọ bụ onye na-akwụba aka ọtọ ma na-enyerekwa ọdịmma mmadụ aka. Kpọkụziri ka otu ha na otu ABS jikọọ aka ọnụ iji hụ na a na-agwa ndị ọhaneze gbasara mmemme ndị NCPC. Na nzaghachi ya, Maazị Molokwu kenere ha maka inye ya bụ nkwanye ugwu ma kpee ekpere ka Chukwu nyere ya aka ka o mepụta ihe eji maka ya wee tụnye ya bụ